Ga-adị egwu, ọ ga-adị egwu. Onye rasa? Isi onye rashị. Wara na-agbago. Kedu onye si gị cut off my joy? Ọ naanị cut off joy. Eji ọzọ a na-eji anya ike otu a wubie joy gị, wubie ndụ gị. Ịhapụ m n'ime ụlọ bịa nga agba egwu ka onye ara. Egbe eluigwe gbapịakwa gị anya. Ya gbapịa gị imi. Ndị mmụọ fọrịala m gị na-cut joy m off. Nọchi. Are you a joy giver? Don't you know the joy I drove and I drafted into this music m nọ nga na-agba? Egwu mgbagawa egwu gụ. The dance I dance, is it your dance? The music I music, ọwụ music gụ? Gị bịa nga were aka nwụrụ anwụ te pinyọra m uri. Ndị mmụọ pinyọ ndụ gị one times. Nlele gị nwere na-eme m nkịta rachasịra gị anya. Ele etu gị mkpama ha ka gị nọ n'uju si gị mapụta nga na-abịa bịa gba uri. Ee, ugbu a ka m ledere njike iwu. Ele esi mụtara ụdị njike ka Imo, biko? Ee, ele ihe eme gị? Amụtara m ya n'aka ndị apams ga-apali gị elu. Amụtara m ya n'aka ndị ga-ebu ozu gị otu ebupụrụ m gị na family a. Gịnị ka m mere gị? Kedu ihe dị wrong that na m nọ na-agba egwu ebe ị kwesịrị na nwoke gara aga lụọ nwaanyị kwesịrị ịlụta nwaanyị, gị nwee joy n'ime ndụ gị? Ịlụta nwaanyị ote, gị nwee happiness. M lọlọgololo ọgba aghara. Now somebody somewhere from somewhere at somewhere in somewhere some bịa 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 nwere joy overnight. M nọ nga na-erelax erelax uri m ga-agba ma ngara ebe ka ị pụta nga tiri wowowowo bịa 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 kọsịrị m undergration. Ụwara na-agbago ịṅụrụ ka anyị. Cherekwa, anọrọ m ihe ikwu for somebody somewhere si bịa nwere joy. So idewele nwaanyị ọzọ kwa nne, idewele nwaanyị ọzọ. Imo ọmị na gị zọpụ ụkwụ, zọpụ ụkwụ. Ime onye nwụ nkịta rachasịra m anya, m rie gị ka m sumachi. Wepụ. Iwo catastrophe. Ihe iwo gịnị? Catastrophe. It is not only about nwaanyị ọdọ. Mgbe ọbụla ụnụ ụmụ nwaanyị nwoke ta ha na ka ọ tego kwọ asị edemere nwaanyị ọzọ, eh, nwaanyị ọzọ, nwaanyị ọzọ. Ọwụdụ mgbe ọbụla ka ọ na-awụ nwaanyị ọzọ. Ọ bụrụ na iwe ezigbo nwaanyị wụrụ nwaanyị nọ na di na-elezi di gị anya, na-emetụ di gị obi, there will be no nwaanyị ọdọ. Ka m gwa gị ya ka nnela, there will be no nwaanyị ọdọ. Taribo West wụ nwanne m nwoke. Taribo eo tari nwa oke tari Taribo West n'ule taa n'abalị na njinji ga-eji na be na nga Taribo. Nwunye ya wụ Amaka Precious. Amaka Precious, ọwụ taa ka ọ na-eme birthday ya n'abalị na asị kpọrọkọta ga-agba n'ihu ezi. Onye ọbụla na-eyi the white agapụla ya. Chukwu, Chukwu, Chukwu. Gị gị nọ ga-akọshi. Taribo ọbụli. Ọ ke mgbudi nonsense. Amaka, Amaka nwa class m. Ee, na first semester che m kọwara gị nke ị ga-aghọta. Na first semester anyị ka m wụ course rep, ma a na-amagara na second semester ya course otu. Ọkwa na nke abalị na Amaka. Ka m nwa onye ga-akọsụ gị nke abalị. Ọkwa Amaka wụ siesta gị. Maka Chukwu, Amaka, Amaka ga-awụ, Amaka ga-awụ rest in peace gị this night. Ama Amaka wụdoro gị rest in peace gị. Kpọm onye osi na first siesta ka ị gara school ma na-ezuzu ihe ị na-ezuzu. Gaa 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 lele Amaka nwunye Taribo. Taribo mma mgbe ọ lụrụ Amaka, Taribo kpọhịrị tahịrị. Gaa lele Taribo ugbu a. Taribo etụtachala ya bụ na ọ lụtara ezigbo nwaanyị. Nwunye ya emetụọ ya obi. Taribo nọ India nọrọ ebe ahụ kpọọ m na phone call, sị m na m ga-abịa birthday nwunye, na ọ ga-ada aja aja. Ya lecha m anya hụ na m nwoke nwere obi umeala, nwoke dị milk in honey. Ya nwoke nwere obi umeala, ya wụ milk in honey, ya wụ onye nwere obi umeala na mkpụrụ obi. Mgbe bịara ebe ahụ gị gị nọ ga-atachi eze. Amaka wụ kọsụrụ epugo. Aga m awụ rape rapist gị n'abalị na ma ọ na itigere m ọnụ. Mama m sọ ihe ọwụ ndị ọbụla jidere white nụ agawa. Enye anyị ọkpụrụkpụ invitation dị otu isi dị igbujigere m ogu ma tụpịtụrụ m azụ mmụkwa n'uri ike mgbe nga ahụ. Ee, mgbara ha achọrọ nwa. Ee, achọrọ nwa ngwadụnụ. Ị ga-agbara ha achọro. Maka Chukwu, ama eme gị achere. Aga m eme gị achere, mee gị ụkwụ abashu, mee gị elephant eye, elephant eye. Ụkwụ ga-adịrị ote ka nga iyi dọrọ. Egbe eluigwe gbapịakwa gị. Ama m ihe m nọ nji gawa nọ ya bụ isi eke gaba ndị isi eke ebe m tụtụ ebe m ga-alụ nwaanyị gaa n'ikpere ejere ote ga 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 kpere kpere ekwere kpere nwa ịkwụkwa gị gị eme isi ote cha cha isi rịọ. Gaa lelee njikọ Amaka na akwara di ya kwatuo di ya obi. Gị kwago m obi n'elu. Otu m na-esi akwatu gị obi. Gị kwago m obi n'elu. Ikwuru ekwesị na-akwatu gị akwatu. O wetere gị na ndụ m ga-ewepụ gị. Eme kwa eme ka akwago oge otu gị dị mma gị jee gbatịa anụ ọzọ. Biko, mee ngwa ngwa njeba. Eh, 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 biko Taribo, Taribo, ọkwa maka go, ọkwa maka go, maka gị ka m ji abịa gị ihe a n'abalị a. Otu ọbụla o siri ewo, ọkwa ịhụrụ nwunye gị, anyị ga-ecelebrate ya. Amị mmụta na-eme mma. Gị na onye nwe amị? Amị. Come on, shut up, let me talk. Let me talk into talk. M na-ekwu, gị na-ekwewara na agba gị. Enyere gị invitation, enyere ọsụ. Ọsụmọsụ. Cherekwa, anyị ndị anyị ndị gara school amị, ana m abịa. Eh, Amaka. Biko, ọ bụ ka di gị pụrụ na phone. Hapụkwa ndị curse gị, ndị ka abụọ na ha ọnụ n'ime school, bụọ ha n'elu ụwa. Their own is behind the world. Ihe m na-agwa gị, happy birthday, my dear. Ọkwa taa wụ 15th of August 2020. Ọ ga-adị kpọkpọ, ọ ga-adị, ọ ga-adị kpọkpọ, ọ ga-adị, ọ ga-adị kpọkpọ. Nrute ha na nga ahụ, ozugbo m were microphone, ha na-asọ ya, "Hey, let us arrive at the arrival of Chief Imo worldwide." Chai. Chief Imo worldwide, ofu nwa ndị Igbo ji eme ọnụ. Let arrival arrival him. Mbido ozugbo, "Hey, happy birthday to you. Hey, happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Ah, how age are you now? How age are you now? How age are you?" Prakatam, kpokpokpom tim kpom, kakakam kam tim, kpokom tim, kakakam tim, naam, naam, naam. Ta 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 ta, mechie ọnụ ọzọ. Onye sị gị tinye ọnụ? Na-ekwu ka gị na-eme na onye sị gị na a ewo piano. Tara ibo nna m tarawa ihe. Lekwa Amaka. Tara ibo wee ya otegbele, tara ibo were waist. Na-agbadata na waist Amaka, ṅụde ya ote, tajise ya oyi. Ihe bụ ọwọ tara ibu uli, hapụ uli, tara ibo waist Amaka. Amaka, lekwe gị, lekwe di gị. Happy marriage life, happy birthday. Ọ wụ otu ihe a, marriage na birthday ha nchawa otu ihe ọma. Hapụkwa nkịta ara na-eso gị na ya gara school. Gị lechenye gị na ya ga-aga school, ya wụrụ nwa mkpi, nwa mkpi ajọ ala. Ọ chetara na ị chetara na ha fa first siesta I dey cost rep and second siesta you cost me. Nke abalị nọ, I will curse you myself. A ma eji aka m abụghị ọnụ tee pọpọgụ wig red. Taa zụzụpụrụ m nna m, biko. As you launch into new year ship, nwa ga-esi ote makpụrụ ahụ gị n'ime afọ. Asịbedị na tariba anọdụ around ya mere gị DHL a na-agba gị ya na kọpụ bụlalụ ya ga gị n'ime toka m. Ewere zenda. Ọkwa zenda ga-aka m. Ọgbaga ka ebu. Gbaga ka gị ebe ewere mfa. Dị great ye. Come, come, get my aka na ego. Happy birthday, my dear. Happy birthday. Happy birthday, Amaka. We love you. I love you. Asị m saa. Tụpụrụ atụpụ ka ọ Asị m saa. ị mepere ọnụ kwuo ka ọ tụpụrụ atụpụ. Asị m saa, Taribo love you. Okay. Ya wụ we. Ọ aha Taribo we. Ịzụtụla mbụ.